You get out of this place. Get on here. We here. Ask him good evening, sir. Get a basra good evening with interview. At least get Oh, you never meet interview. I can make a linear now. Why you get good evening or Otele Ndi Mma? Ndewo, sir. Hello, Nwere. Damn you, when I get a them. My being able to make you mad to come kill to me. But him not began a solve any problem. My being going on with Rankabia, Biachum kill to me. It's come a lot to me when I see shot them. Muraga Sagram on log. Branga Biataco shares a jewel on your kill to me. Refonant when I like a pilot of Ramazo. Okay. Yeah, come, Papa can't have a nuna. There will a phone at the weapon of my get by your car, me pick window, me better window. By your car. We got white, white. Yeah, walk white now. Okay, white. The way for Nana again, Ramazo. And I'm going to me pick window. Check out me pick window, me pick window. I didn't remember. The way for now straight, the way are straight. I'm not straight. They are not so bad, so the way are straight. Ibe can put there. Okay. They ain't getting no be here. Sorry. You say, hey, one Ibra. Yeah, who? What? Huh? Oh, Tineke Yeremia. Calero Sana. I give me here, now. Huh? Oh, you know, young one here. Away. I want young one here. I'm back. Yeah, but I hear Lubeti. I think we can attack shares. But I came when a brab, no, young like this. They shot him when a nipple. Okay, when her nipple. I wear one more tea place with them. Eh? I'm happy with tea place because now just some of this adjujo. Some men are nama, never no more wine, none when nipple. I got dragon my sister. Not for saying the truth. Child. One boy be a name. Donna. Lazo. Kwapaka no cookie. Tono. No telegi kem nana makwam ke mepe cotton open cotton get lara maso open all of them say I'm turn back camera the open manum man him gas all week na ka Otele manum whatever fast bia and you know she need ke ba come turn ma come to te back oh he might have big the way before get the way go front me then give we the way no loan oh mommy Maggie in here. Okay. Then I ain't when like this in then we pray. Then listen, I'm not at lot here. okay. At lot here. I come that touch. While I'm making joy and let my nipple get after. What's the more? Okay, take care in the moment where even when nipple. Okay. Ima some questions na June Basra.
ebe na ebe. Some people na-eche egwuregwu. Thank God they were witness gosi na ụmụ nwaanyị niile nwere nipple. Some na-enwe na otu mkpụrụ nipple, some a na-enwe nipple ọzọ. Ịghọtara? Kpe nọ na igbu egwu living witness na. Ịghọtara? Like na otu nọ na otu ha na ịgbara agba. Enwere some of you na-enwe growth na azụ otele nga. Ama m nke ahụ ọhịa na-akpọ nwanta. Ama ma nke gị ọ pụtara. Ihe na-adị ka ire ya gafete na azụ otele a na-akpọ ya nwanta. Ị nwere ya? Ị nwere nwanta? Aha gị? Ị dị afọ ole? Ị dị afọ ole? 26. Ị ji ụmụ ole? Amụbeghị m nwa. Ka ebe isi na-anọnyere anyị? Esi m Delta State. Gịnị ka ị na-arụ? M na-arụ as a chief marketer na Mopek Electric. Iwe onye ebe? Abụ m onye Abia State. Ebe na-abịa? Ọhafịa. Ebe na Ọhafịa? Ọkọnụ. Ebe na Ọkọnụ? Ndị Chima. Ebe na ndị Chima? On this on my father's compound. That's my son. Ka? Sir. Gịnị mpagị na mmaga dị ndụ? But that's my one. That's a moment. Chai, don't know. Okay. Half orphanage daughter, half quarter orphanage girl. Enwere mgbe ataga gị ebe asị n'ike. Mba. A na-ata gị ụkwụ gị oje moto. Mba. Enwere nwoke tagidere gị ya akọ nya asị na aka ụta ya akọ na amụ ya akọ n'ike. Ị nọrọ otu a nye ọ na-awa ịnọrọ gị egbere maka n'ukwu ya ọ na mpompo dị gị n'ime gị wetu aka dị ya na egbe gị aka n'ukwu gị again now bring you down. Achọrọ m ịnọrọ dị jigide the camera. Then agbekwala aka n'ukwu again. Okay, ka m mkpụrụ ọdụ just jigide the camera na ya. Mkpụrụ ọdụ. Okay, thank you, sir. Gị na onye bi? Naanị m bi. Ka ihe mere naanị gị ji gabiri? Abịara m service ebe a, so after mecha service nọrọzi ebe a. Onye na-akwụrụ gị ụgwọ ụlọ? Mommy m. Ị nwere foonu ọzọ? Anyị akpọ mma gị gwa ya na ebere interview na mmewe gị interview kpọọ ya. SIM card anọ na the phone, or tab or iPad. SIM card anọ ya. Mmecha gị interview akwụ ma na interview a ga-aba na ịntanetị. Ama. Ka ọ ghara ịwụ na mmecha gị interview na mma gị na-ata ahụhụ akwụrụ gị ụgwọ ụlọ wụ ihe mpa gị kwesịrị ime, mpa gị ahapụ ya hapụrụ naanị ya nwụọ na ga-epụtasị m na m delete evi agakwa m edelete ya. Kwe na ihe m na-agwa gị na dọtkọn ya gebe ịtakọchibe eze. Atakọchirila eme eze gị na onye ke brọsh gị kipụta ihu otu ahụ. Ihu nwoke gị na ya dị na mma gị kipụrụ ihu like that. Ikipụgara m ihu like that for what? Ọ bụ ihu gị dị for who? For mụnwa? Dem you ka nke onwe ka. Mụnwa na-amaghị ihe wu romance, na-amaghị ihe wu petin. Ịbịara nga bịa chọgo onye na-epeti mepeti gị bịa nga bịa blọsịrị m. Ị blọsịgara m for what? Ị para mpara ike. Echi na-enwere nke ị ga-enyetụ m. Ga-ewere agama na nke nwoke na-abịa ịlụ gị na. Bụra nga bịa blọsịgara m. Kabe kumata me wona mgbe bia bla ebe ma na podi ya e bla dara mo bosem bia wona ara ngro wela gesa ino na TikTok nga no na the whole social media aham you cannot even
Dele msimbi yangu na anake pamwakari. Ibranga be blush mache gochi. Sorry, Bela sir. interview. Casa. Ko wo hiyo Comment hiyo. se lege ka na. Comment se lege ka. Casa. Ka. Na mwewe mada apo ito kike. Mba ito kike po yo. Kosogo. Kosogo. Akwan na lunga ari oge na. Ba iwe. Mekwe iwe. Mekwe la yoso. Nkosogo apo. Ranshere. Owi meni mura ga ino nkoka. Kwa na lunga ari otoge sege ka. Ba ki iwe. Le ayo kopo leda. She then I can be better and got the remind na come say come on prodia my maybe we na ma ba go kuni kena prodia Nwa ifo de party Ibranga ifo de party mama ike go after Ibranga come on the man na front ike when Ibranga ifo a force ike come up Otele nwe ifo de party l'autre de no icha mkpụrụ osisi na-ekweghị mgbutu were reverse bịa Ima ihe were reverse Turn azụ mpago nwekwere na moto iji ama ihe were reverse look at nyashless woman girl the young shall grow now bishop the young shall grow nke ike gị lara vineyard the young shall grow where the young shall grow where Gito trala asenge them you calm down na machine steady ke man na musiela inside now na akwa 24/7 anọ m n'oche ọ dị n'izi now na akwa 24/7 nọ n'oche ureli ike gị koja sacha otele gị begwa ọ naanị oche ka ị nọ ka ọ naanị oche ka ị nọ gị nọ ahụ n'elu amụ hey what is Gedanga ngam se da yang shakro Gito trala enwere olileanya na ike gị ka ga-eto nwa bingo at least enwe m height now asenge dem you Chineke agbaga ọkụ enwere which height wow buru ike ụmụ nwaanyị mere tapioca na Lagos ọkwe mana ihe ọbụla m mere ebe a gabara social media niile Yes, sir. ele nwoke ebira nga bụ iche I can work. ele onye mekanik ebira na this compound bụ iche Awu compound ebe m nọ. ọya ka jụga gị ele onye mekanik ebira dị abịa na-echega Ihe awu mekanik ihe ebe a na-ere moto. ele nwoke echege nga ahụ nwe car stand ahụ Achọrọ m ịbịa test whether nwere moto ga-efit m for future. ebira nga ịdọsa ịnọ na nke onye mere gị invite na ichege ya ka asisi Anọ m ebe onye mere m invite ihe ịmacha ihe niile ebe m nọ. O weteribe m izu moto. come on taptara nshinshin Ha etorole m izu moto ka ma ọ daa na akụjama. Ka kwanele otere. Chineke gbakwa gị ọkụ akwa ebila nga a ga-ara gị n'abalị a akwa ebukole hụ gị this night akwa ebukole hụ gị this night werekwe kondọm Chineke agba gị ọkụ Bishop ime onye sịga ọ naanị kọndọm were fon ahụ dewe na bilọtọ las meme gị tef anyị kwesịrị ikwu na ọsịsọ lee mara m asị gị dewe fon gị ele azụ alala m azụ na hapụrụ wig ahụ sponge ahụ iji n'aka tụsa sponge ahụ iji n'aka dị ameme gị Bishop ihe ebon straight ọwụ Chineke spọnj gbakwa gị ọkụ onye rirere kama ntakụrụ ahụ gbata ohi a nọrọ n'ọdị mmadụ m otu igbirigbe ọnụ gị sara asa na ịtakụ mere eze na aka onye mere tit withdrawal otu ịtakụ mere eze na aka onye mere tit special Bishop gbaghara ma ahụ eze gị ahụ tukat eze adịghị gị mma ma gọọ m sef ka ịbịa nga bịa agbasu gị m iwe
Lost. Ma says out there, my yellow gum is. If you can't get up, I should me away. Oh, because in on a league in the name when he's in a more man, I got it into Tamoto Babu. Pooping behind him when she made interview. She might have got off for Jesus Christ. Hey, what a quarrel. Hey, they talk and make interview here, get back to them. They talk and make interview here, get back to them here. The phone and again Larabazo. Egwu na accordion, egwu na accordion abata ya. Hotel ke no kwado no. Egwu na accordion. Mgbe elaro na from that hotel na roge bia.